Do you know that is a Igbo community in Benue State? This Igbo community wey dey for Benue State don cry. Dey call Igbos in Southeast. Tell them say make they come help them. Say the government have denied them every damn thing they supposed to get at a people. No be small thing o. To be an Igbo man in Nigeria has become a crime to the Nigerian government. But however, let me bring you the videos. You see what these people are going to. From the road they are walking to where they are living, everything is shattered. They don't have any good constitutive environment where they can exist as a human being they are, because they are an Igbo people. Let's watch the video before we come back and proceed. itu bendi itu match itu bendi That's croissant. No, go here. Amen. Oh. What is it? When are the guys? I better play by now. Oh, look. Hey. Katanya kata mama ibu itu segala. Orang kata season. Our bike then. Haga agelo.
See whether you go crossing. But then crossing, make you fit there in front. Amara. Je le hawo la bia. Ngwa. Ngi dia kata. Apa? Ide. Man. Issue ebia na atụmatụ nọtụrụ before unu bịawa na sị na Chineke ga na-enyere unu mmaji kwuru mmaji na ebe a anyị bi na Benue ebe a anyị ataga afọ ịfụkwa ụzọ dị before mmadụ nwere mmiri a ga-aṅụ aṅụ nọ nsogbu nọọsị ndị kọmuniti nnọkọtazịa abịa atụkọta ego jee gbuo borehole ya ka ga-adọ ọtụtụ na-aṅụ enwere borehole na ebe a marakwa community effort ka anyị bi na Benue onwere gọọmenti na-echeta anyị na Benue ka anyị na-ebe a efụrụ na ndị Benue ebe anyị nọkịta wadọ local gọọmenti in Benue steeti ha nwa na-enwe ordinary clan head. That is Obuna Igbo Banya is no chairman in the community. Okay, or village head. And a village head. And now Kokoyogo, a government. When I am Adna Yanka, no bro buying diva. Na Igbo. Oh, yeah, Eba Nushu Ebia. If Rosa no plank cage we call bridge. Kita Yukugana Yanarogona na Nazi. New word ka ino oge izizi o monkey bridge ka ina ezigbo we monkey bridge abuna ibia igbagota monkey bridge o ga na atọgharị up and down ineje na atọgharị up and down machine na ada geba before machine bateba akwa late before machine cross over weba and bia ko bridge bido na ebe night anyị bido kọwa bridge a ejere nke na bridge nke ọzọ efuru ka a na-eme mkpọta onye a sị na ndị local gọọmenti si na ihe eji oyere na eze aka chọrọ itinyere aka sọsọ ya wụ ihe anyị nwetara na local gọọmenti a since anyị na-ebe a bido local gọọmenti a adị na local gọọmenti ka a na-arịa n'ọpam na jini na-eriri tiri arụcha local gọọmenti apam na supply ya ka obi ebe a mana emecha ohuru dị before onye eze a ga-eji kansụl anyị ga-ejegodi ya gbagodi izie sheba jee maka ọ dị jee fu deputy governor or governor before ekwuta na anyị ga-arụ kansụl na asị na ndị Igbo si na aga echeta anyị si na Chukwu dịkwa ọ bụ na ndị Igbo chetogo na onwe ebe nwanne fabi na-akpagbu ndị akpagbu anyị laikụkwara ya so ife anyị nweke bịazi kpọọ na ya nwetegokwa ndị a na-agaghị akpọkwa abịa ebe anyị si ha nsogbu adịrọ anyị ga na-eche ha ọrị bịa na fọ esi na ịbịa anyị bidi n'ọdị mọfịa makwa na anyị nwere anyị ji wee na-ekwechedo ndị ebe a efugonu ozi na-abịa efu ka ụzọ dị ka ị na-abịa onwere ebe fosi na pọmpụ dị ya maọbụ anything maọbụ street light efuru ya talk less of electricity mana ọkụ ịpụ ebe a kịta very close ebe a na kota dịkwa ya si ebe a fọturukpo lawa maka ọ dị mana enwere ụtọ nke ebe a ka enwere ọkụ ekwere inye anyị ebe a that is very boundary ịpụ ebe a kịta ebe ndị esi m na ụtọ nkọ sa ụtọ nkọ esi
Okay. No boundary between Lutonko and the Zaiba. And then there's a can what can Lutonko. In the river, 2 or 3 local governments. In the beer. Mana ọ nwere m chọrọ ịjụ chief ebe a wee bụ unu ala nna nna unu. Yes. So mana mmegbu a ọwụ maka na unu aka bụrụ unu na Benue State. No, mmegbu a bụ na anyị bụ ndị Igbo. Na asụsụ ọ bụ na anyị na-asụ na anyị soji ndị Igbo. Mana ebe a wadụ unu. Ebe a ọpa m nwale a. Ebe a kelikwuru ya. Nwa na nwa mkwakwa ebe akwa ndị Igbo. Ji nke ya. Keji ihe ndị na-arụ local government. Arụcha local government. Ebe anyị pam ọ bụrụ na echi mpụọ ma ọ bụ nwa na-echi mpụọ mba. Kịta anụwa na ọsị ndị obodo gbakọjuru nyezie m eze ga-anọchite ndị chief of all chiefs na Eza Benue State. And the Igbo na Benue under other local government. Okay. So ya niile ịbịazi nkunu mere anyị na-asị na Chukwu daalụ. Because na ọ bụrụ na uche Chukwu ọ ga-adị gbatụrụ n'obi na ọ ga-abịa neta anyị. Na ebe ọ bụ uche Chukwu ka echeta anyị. Chukwu ga-anọ ekwere ụlọ. Na ihe ọ bụrụ na kụghara aka na ọ ga-agakwa ọfụma. Ndị ga-eje na-abata na nkọma. Ụzọ mbọsị ụzọ dị njọ ọ ga-adị erutu n'aka na mbọsị dị maka ndị afọ. Anyị na-asị na Chukwu daalụ. Ekene ka nwunye. This is Igbo community in Benue State. You see what they said here, and this is what they are going through. So share this video so that all Igbos all over the world will see this video and come to these people rescue. For most of you who are still denying you are Igbo, that is for you, because the people you want to become will never accept you. You must accept who you are, and who you are is going to accept you. This is what message we'll get today to send out there. Please share the video so that other people out there as well we know that there is Igbo community in a Benue State that speak Igbo, good Igbo language, and also want to rejoin their brothers be doing what they are doing as well as the Igbo people they are. Please share the video.